ụmụnne m ọ na-enwekwarechi ọ nwanne ọnụ nwaanyị nwaanyị mba aweelanụ m eye ụmụnne m ledele na akụkọ n'ugbo ile ama m ma ihe m na-aga igboto ngalugbo elu ma makpo ya iberibe ka ga makpo ya ịhụnanya. Anụ m otu nwanne anyị nwaanyị ebe m n'ekwentị ya sị m nwaanyị mba na mza na nwere akụkọ n'ugbo tụwara ya ụmụnne na ụnụ ledele akụkọ ya na-enwe ebe ya shiri mejọ na ụnụ lekwene desishọn ya na ọ bụrụ na ọrụ ha mma n'ụmụgbe ya gaa n'ihu sị m na enwere nwata nwokorobịa ya na ya abụọ mega ihe na ya wụ nwoke abịa mega ya ji ya ịhụnanya ya werekwana ịhụnanya sonye ya were nsọpụrụ sonye ya were nnakwete sonye wee wetuore ya obi n'ihi gịnị ọwụ otechi eshiri kee ya ya wụhụ onye na-akparị mmadụ ya wụhụ onye na-emegbu mmadụ na atụmadụ ya hụrụ mmadụ ibe ya n'anya na bifo mmadụ emee ihe wutere na ọ na-ara ahụ and ihe ahụ wutekwana ya ya teke decision ọ n'iwe na ọ na-ara ya ahụ isi n'ime ihe ahụ pụta. Ya gara n'ihu sị m ya na nwata nwokorobịa na nọrọ na relationship ọ gwa ya na emere nwatakịrị nwaanyị rụra ya ime ndị nwe dị ledi abịa nye nwee nsogbu si ya bịa kwụ ụgwọ isi nwa ha bịa kwụ ụgwọ isi nwa ha na ya bịa lụọ nwa ha bịa lụọ nwa ha ma ọ wụ ya na ọmụọ nwa ọ na-aga ịmụ na ọ gaghị anatalikwe ha nwa na enyi anaghị agata nwa n'ala Igbo ya elega anya lee ihe na ya wụ otu mkpọrọ nwa nwoke nne ya mụrụ. Mama ya okwu ahụ erute mma ya ntị mma ya bido kpọwa ya nye nwee nsogbu si ya bịa ka ga lụta nwa ha na ya ejikwa na ole a na-arịọ arịọ bịa kele mụrụ nwa ya mụrụ nwa ya tụrụ ime ya nọrọ m ga-alụ ya chọbụkwa hụ ịga kwụ ụgwọ isi dis lady n'ihi na agwa ya dị njọ na agwa ya jụrụ njọ in fact na agwa ya jụrụ njọ na ọcha ihe ahụ ya eji laga azụ in fact ya ebrekele up with the lady before ọ gara bịacha ha na ya arụkwala ime werezi afọ ime kede n'olu ya elega ihe nke ha na mma ya kpọwa ya si ya lụ ya gara lụ ya gwa mmesa agwa nwa na-arụ mma mama ya gwa agwa ya arụ mma gị tọọ ya ime na agwa ya ọrụ mma na ọ ga-alụrịrị na ọ otu esi pụrụ ya ewere list nye ya eme nga ya gbara jide nwekwa ihe na list ya merudoho 30% asị ya kpọrọ nwatakịrị ya kpọrọ na ọ otu ya esi kpọrọ this lady lowe ka ya na ya abụọ bịara biri ọmụọ nwa ha na mụọ nwa nwaanyị tọwara ha ọzọ mụọ ha nwa nwaanyị problem akarịa ya eji ha ego na-akpọ na ya ga-elechiri ya anya ya ga-enyere ya ihe ya chọrọ nwa ya na-eku ọkụ na-enye ya nsogbu gbutekpiri ekpuzuo ya ọka ahụ ya wee sị gịnị bụ ihe ọ chọrọ ọ wee sị na ya chọrọ ịpụ from this marriage and ya pụọ na ya kpọ ụmụ ya abụọ ndị nwaanyị na-apụga na ya esendwara ego upkeep na ebe ya chọbụghị ịlụ ya hụzi onye arịa mma na ya lụrụ ya gwa jụọ sọ ihe a ga-eme uwe na obi arịa mma ya sọ ngwa na ya apụwala ka ya gawa ọrụ ga-etinwe n'ego na mgbe ya na-elule na ọ mara na ọhịa dị mma na o mee nwaanyị mba nọ nza bifo ya na-elule nke nwoke nọ si bifo ya na-elule dị ledi ebuole ngwongwo kpọrọ ụmụ ya abụọ pụọ enwebe okporo aka ya ma ya kpọ mmes lekwekwa ihe megana mmes as long as ọwụ ya nwata ọchịrị ibu egbu eji aka tọtọ ihe buru pụọ na nsogbu anụ ya na ere onwe na since ahụ nke ya gbara nweta ese ndị ara ha n'ọwụ otu ya na ya bụ ọchị nọ mana since ahụ nọ na o jiri move ọ na ya kpọla nwanne nwoke nwanne ke nwaanyị na ụmụnne ya si na ya na nwa ha ebiwo na enweghị ha ya mere n'isi ha na ha ereta ọnụ ya na ha wee na a ga-enye na ya bọda ya sendụkwana nwatakịrị nwunye nwanne ha nwaanyị na ọra ka ihe ọzọ ya nọrọ na di ya bịawara ya na ya bịa were ihe ya kwụrụ n'isi nwunye ka o nwee ike lụrụ di ya rọshịkwanụ ga-anara ha detin marriage na-egbubigbele ya na nwata nwaanyị na ọ gawarala onwe ya onwe ka agawakwa n'onwe na ọ lụgharịara di lụọ di ahụ nọ na-akpụgịrị na ọ lụkwala ya yes okay that means marriage ha endịala official yes ya ekwerezie ya na ya bụ mewe ọ ya ka ya kwere ọ bịakwa ụgwọ isi ya mee ihe niile nọ na isi ya lụọ ya otu na-echi alụ nwaanyị na enwe ihe nọ na list o mefuru ha ebiri ya tụrụ ime ke mbụ mụọ nwa nwoke mụọ ha ọzọ mụọ nwa nwoke di ya gwawe si na
na ọ bụrụ na ha ejichi ike mụtakwuo ha otu ugboelu ọ bụrụ nwoke ọ bụrụ nwaanyị na ha mụchaa ya ọ bụrụzie na ya eji ụmụ atọ from side ka na abụọ ka ha na nwunye ke ex-wife ya kpọrọla na ya ka na-ese ndụkwara ya ka ọ bụrụzie na ọ bụ ụmụ ise ka ya eji nga ya ga-agba azụli ya sụ nsogbu anọ na ọ dị oke na ya wee mụ atọ na ọ dịrị ya enough na ọ otu esi tụrụ ime ka atọ wee mba nọ ihe abịa gbanwee buteziri na ihe mere na ya ejiri kpọọ ụgbọelu na di ya agwa di ya bịa gbanwee agwa ya echenjie drastically ya na-aghọtachazi ọ nọrọ na-aba mba ọ nọrọ na-aga ọ nọrọ na-amịachi anya na-abasọ mba ọ nọrọ na lia ghọtaga ihe wu ihe o mege emege ya sị nụkwa ọgịnị wuge ya ba ọgịnị wu ihe mere okwu eji na-agbazi ya gba na ntị presensị ya na-afụ ọfụ na ụmụ ya bịa gwa asị le ha kwele ha chọrọ onye ala ha na ọzọ nga agakwu nne ha na-alaikizi ịnọ alone dan ya nwee nọkete ọwụmụ ya ịnọkete ya bịa ghọta that marriage na ọ wee long journey na ọ na-abịa with era chapter ka ashapere ya agafe ya ashape ha ọzọ ya ghọta that na chapter ka ọ chatara ụgbọelu na ọ privacy chapter ka ya hapụrụ ya na mgbe ọ nidiri ya bịa ya na ọnwa na onwe ya elekọta ụmụ ya kpọrọ ụmụ ya fesi ka efesiri ọkọta ya gawara onwe shidi nwanyị mba nụta ọ ya ka ya nọ receive message na fonu ka ya message ọsị gịnị na ya biko gwa di ya na egwuregwu anọ na ya na ya bụ ọ butere that day na ọ wụkwala afọ ime na ihe eji na-agwa ya wụ ka ọ hapụ ifiri na etekiri ọ na-agwa ya na ọ matatị na onye ọ na-alụ na ọ dị mmadụ na baya mba ya na ya na di ya mụrụ nwa that na nwa will always bring them together na ya nsị ka ya gwa ya biko and ya na-akpọ nọmba di ha ọ naghị aga na ọ bụrụ na ọ nọrọ ọ bata na ọ gwa ya si akpoo ya ya so oke na ya na ihe o kwuru the lady apostle dey calm o nwere ka ọ wụ ihe o mega expect ya sị yes na ya gwere na ya na ihe o kwuru na ya na ihe o kwuru nsogbu anụ na ọ bata na ya ga-eji oji ọ sị ya whatever ya gbanyọ fon di ya garala lo ya jie die ojii ejiri di ya were anya ha ya na mkpụrụ anya gbaa na-ele ya sị eleke na ole na ya gwara ya ya ejiele ihe ex-wife ya jiri ya na o mere onwe ya introduce na ya wee ex-wife ya wee gwawa ya dat na ọ tọ ha naghị ime ọzọ wee mee ka ya ghọta dat na di ha na ihe ọ kpọgara na ọ di ha na ọ tọọla ya ime ọzọ na ya na-akpọ nọmba ya naghị aga gbawa ekwe ya again na ya chetakwa na ya na di ya mụrụ nwa ya na di ya ji ụmụ abụọ ụmụ nwaanyị abụọ na they will always have a thing na nwa ha gara ejikọ ha ọnụ every now and then na ya sị ka ya gwa ya na di ha atọọla ya ime di ya elewe shift were phone kpọwa ex-wife ya na elekwe the meaning of that nonsense ọ kpọrọ nwunye ya na-agwa gị the lady agbawa si n'ebe ọ na-achọ na ihe egwu ya nọ na ka ya sị ka ya gwaruo ya di ya ekpeka iri anya wetulatazie phone na-eretuzugezi volume phone ya jụọ ese ele ihe o menere by that the lady ase ebe na ọ chọghị egwe ka ya gwaruole ya nọ na ya na ya bụ ahụhụ ọgbọ na marriage na ọ ya nwa nke isi na ya sị ka ya gwa ọ prepare ọkụ mind ya na nkwa ihe ọ na-akọ ebe ahụ di ya emechaa kọl ahụ ya si di biko na ka ha kwuo ka ha discuss na ọ ma na ya wụhụ onye nsogbu ya wụhụ onye na-erezi voice ya wụhụ onye ọgụ ya ma ihe wụọ na ihe tiri wụọ na ya nọkwa Nigeria ebe ọ na-atawashi aka n'isi na ihe ejiri agwa gị awụ na ebikọ na-arịrịọ ka ya na-arịọ ya ka ha discuss okwu a calmly di ya soke ngwa na ọ ga n'ihu ya jụọ dị isi kedu ihe o jiri laghachiwa ha kwa back to ex ga tọọ ya ime and the woman na-akọwatasị na ya wa nwoke isi na ọ gwa ya prepare mind ya ka ọ bata nọ na alịọ ya into polygamy na ọkwa the same woman ọsọ galaga nara ihe ọ kwuru n'isi na agwa ya dị mma jide aka ya buru ngwongwo pụọ di ya gwawa sị na ọwụ ya nwa the reason di ya ahụ ọ lụrụ jiri tọpụta ya isi na the woman ekwe the lady na ex-wife ekwe ha agwa di ọhụrụ ọ lụrụ dat na ya lụgwele di mbụ mgbe di man mataziri sef na ọ lụọla di mbụ nwoke ụmụ abụọ ọsịzi na ọ na-alụgachi wọkọ ya out okpowa ya na ọnọdụ ya tiri n'ime ya bịakwa ebe buara ha ya jụọ esele ọnọdụ ya tiri na ọ bikọs ya alụ ya na ya abụọ alụọla bifo ya gwawa di esi na ole otu o shi wụrụ problem otu o shi wụrụ mistake ya na ọ bụrụ na ọ hapụ ịgwa onye na-abịa ịlụ ya the second man na-abata na ndụ ya na ọ lụgwole di bifo mụ nwa bifo kedu otu o shi wụrụ fọt nke ya onwe ya kedu otu o shi hụta na fọt ya ọ gwawa ya sị na ihe o ji eji hụta bikọs ọ ya na ụmụ ya abụọ nọ na ọhịa eji nye nwee listening ihe na ifu na ọ na-agwa ese ebe bịa kpọrọ ụmụ ya bịa kpọrọ ụmụ ya bịa kpọrọ ụmụ ya bịa kpọrọ ụmụ ya ya gwawa esi ihe mere na ụwụ na ya gaghị anọ n'ime polygamy ọ ya pake na ọfọrat na ya ga-akpọrọ ụmụ ya na ọ sendwa sọpọt otu o si sendga onye ka na ọ kpaghachita that person mgbe ka ya kpọwara ya
ya ga ha no nya ka no kish no me no we introduce as the first wife ya ga ha azaka abo na ya chohe de numbered na ya wo hi ya ga no shi na susu ya ni ya ga helwe di ya boy se le ho mi na ha papa na ha bi de na arị na ha aka no chakwa n'udo na ya ni aga ha ebi n'otu ụlọ na ka ha ga no ro onwe ya se di na ya akọ ga we hi ya juga ya ni ya nyere condition onye o dele fo nwunye ka ishe wetele condition ka ewete condition ka na nwa ya na-achụ ibe na di na ya nwa chọrọ ịpụrụ ha na owo okwu ọjọọ ya anaga too much di ya nọrọ ngasị ngwa na enyede ya 3 months ka ya fix ya things ya so okay nwa mba no 3 months no ntara di esi enye ya no ha ma ọrụ ime nwunye ka ishi ime afọ ime no ntara ọrụ ya rụ ka ọwọrụ ya ka ọwọ bule ka ọwọ na-alụgazi ya ọtara ya nọzi one day lekwe nwaanyị chi ụmụ abụọ ọ dịkwa na ime and ya ma because ya hụ na picture ya nwunye di ya wụ ex wife di chi ụmụ ya ụmụ abụọ ọ bụ chi ha ya onwe rụkwa n'ime chiri the 2 girls gara gore gate chiri ụmụaka na mbata ya ekele ya oshirishilero ya n'ọkwa ala gwa ya sị na ihe ọjọọ so nọ interval of how many years alụrụ ya na ochie oke ọ na-aga eme ugbo na ọwa atọ na wow na eledi ya na-ele ya tụpụrụ ya ọnụ ogohere ụzọ baiga n'ime ụlọ dịkwezi di nke ọnụ na-elege telivishọn oge ga-elege news ọgbaba ya si elebe ụmụ ya na ya sị ka ya chịtara ya ụmụ ya elekwe ụmụ ya ka ya ga-ele ma ya ga-alụgharị ha di ka ya ga move on na ebe na ọ chọghị ime ihe egwu na olekwe ụmụ ya abụọ na ike ịbịaba na ụmụaka na-eri striti ya na-elimiti ya ịpụga chọrọ ndị ebe ọsọ na-alaghachigazi ebe ọsọ na-ekwu mana ihe na ahụ enweta ya na di echi elekọrịtago onwe ha anyị ya na-aghọta na ọkwụghị okwu a ka onye dị serious di ya ahụtagakwa n'okwu ahụ ka onye dị serious di ya si ya na ya hapụrụ ụmụaka na ya bịa nwe ya gawazi ya na-ele di ọ chịrị ụmụaka ahụ chụta ya elega ụmụaka ahụ adịghị ha mma ma otu ke ntakịrị dị nnọọ ka enye ezigbo agụrụ ji ke ntakịrị dị 5 years ka etoro ya dị 7 years na ahụ adịtọta ụmụaka ka ahụ mma mosquito atakasịcha ha ahụ ụmụaka look so haggard ya elega ha ike agwụ ya okwu chesa ụmụaka ahụ move ogohere gate pụwa ya ele di so what is going on di ya ihe goga na ọnụ bụ na ọ chọtarala ya ụmụ ya ga na-achụpụ ọhụụ ya eji na ha lụbutere na ebe ọsọ chọrọ imove on gaghị aka ya ga-eto dị lụgharịrị na ọ gawa na o kpọlatarala ya ụmụ ya no problem na ọhịa ejikọrọ ya abụọ na ya bye nwa mba na elega ihe ka otu obi si ya nwetakwu ndidi nwatakịrị nọ ntara nọrọ ọrụ ka onye agụrụ ọgụgụ ya ghọta na agụrụ ọgụgụ nwa ahụ ebere emetere ya nna ya jụwa ọ chọrọ iri nri ya si yes na agụrụ ọgụgụ ya si yes ya kpụrụ ha abụọ kwupụta na enye ha abụọ ya na nwanne ihe eri jucha afọ na-eri nri aka ụmụaka shi prison pụta eri nri aka ha ahụbeghị onye nri kemgbe ha many days ọ ya ka ya ewere ụmụaka nụta kpọrọ ha nye ha ihe eri jucha afọ ha ya kpụrụ ha baa batru tige ditọl were mmiri ọkụ saa ha abụọ ahụ ọfụma saa ha abụọ ahụ wụcha nwe ihe wụ saa ha ahụ saa ha dị very neat na-eshi ndụ pụta bido hiwe ụra n'ọrụ ụmụaka ahụ hiwe na afta ha erichara anyị saa ahụ na anyị gidere ụra n'ọrụ ahụ for straight 5 hours mgbe ha ji teta ụra ha lakpuru ebe 2 ehihie na ọ kọwachagbukwe ebe 7 ihe ụra ihe ịchọ ụra tete ya werekwere nyekwa ha erikwa again bidozie egwuregwu agụwazie ha igwuriti ụmụ nke ya elega ha sị ebe ha nwaanyị yọta na ụmụaka nidiri care ya gba nkịtị di ya dịcha very happy ya wụwa di ya si na nsogbu anọ ya nna ihe okwu na ebe ọwụ ihe nwunye ex-wife ya gwara ya na ọ gawala no problem so ọ kpọtara ya ụmụ igwe ka ya zụwa na ihe ahụ ga na ihe omege ka ya ediwe na ọ dịkwa too much di ya gwa so onye mechaa ihe erie na ụmụ ya na ole anya na ọ ga-ahụta ụmụaka shi anụkọta gị na ọ ga-ejizi n'aka achọpụtazi na akwụkwọ maka gbaka ya dajughị ya na truli na ọ wote nke 5 years ashi emega oru ga-eso wewe ya na nke nwanne ya nwaanyị na ọ wote ha shi biri na ụmụaka na-anọgidere n'ụlọ ya zụgide ha ụmụke ya maka na rezi ụmụaka anụtara ha eto ya bịa mụkwa na aka ya yara ime ya mgbe ahụ mụọ ha kwa nwa nwoke ya wụrụ 3 boys ya echi ụmụaka integrate ha nweke dị violent ha ahụ onwe ha n'anya na ọ wote esi chekọta ha ha niile etolite together na ada die nwa nwunye di ewetala aka 15 years ọ nọzi secondary school na mba nọ ya just discover na nwunye di ya alụgharịghị di na ya na di ya ka na-ahụkwa onwe ha na ha ka na-ahụ na ifat na ego ugbu a na ego di ejiri ego abatara ya aka na ọ kwọrọla nwaanyị ahụ ụgwọ ụlọ denwe ya anọchakwada wan dikwekwe begekwa akwa abalị begebege bejurucha nnọọ tere ya ma jụwakwa di ọrịọwakwa ya si agbaghara na ya gbaghara na ya biko na ya gbaghara na ọ wee ebe ya nọ ka obi ya nọ
ọbịa okwuekwu ụmụ okwu na-adị ụtọ na ntị ya gbagharakwana sị ya lekwana ka ya ji ụmụ nwoke atọ ya kwerekwana maka ụmụ ya kwerekwana maka ụmụ nwunye di ya because ha bịadịla dị used to ha. Mgbe ka ada bịara bịa nụ kada nọ 15 years mgbe ọ bịa bịa ghọta na papa ya gara aga ahụ ga mme na ya dị surprise David dị lọta from school na-agwa mpe na ya chọkwa ka ọ ga-ahụkọta woman ga-ekpo aha mma ya tagret kpozi ihe mụmi gwa mpe na ahụhụ ya na nwanne ya tara n'aka tata woman ọsọ ya gburu na ahụ bụ ka ahụ ahụ mbụ na mgbiri na ọgbachikwu ha ụzọ pụkwa ọ ga-enye ha ya lọta lọta na-akọ ha ya ebewakwa ka ndị nebọ bịa ya butere ha bịa meghere ha ụzọ ya ha bịa n'ime abalị bịa kọwa ha ya na gịnị mere ha ji bewa ka na that woman tọchọrọ ha na enweghị ga-eme ka ha ga-achịkwa back to ha and ha chọkwa ha ka ọ ga-achịkwa ege na ha chọkwa ka ọ ga-aga visit egwe ya ege ka ada na-ekwu okwu nnọọ ka onye dịla ma chọrọ ya na-ele papa ya sị ya nọ na ada okwu na ya nọ na ihe okwu oke nwaanyị nwee everywhere na ya nọ na ihe okwu ma taa ma ọtọ ụka na ya nọ na elekere ya wụghị onye okwu ya gbara onwe ya nkịtị na nwaanyị mba nọ nza ọ ya ka ihe anyị na-aga na ya just discover na di eshile n'azụ ga-akwụ ha ụgwọ isi nwunye nọ ex-wife ya rent ziere ya ụlọ denwe ebe ọ na-alọta mgbe ọsọrọ ya ihe ọ na-emezi ugbo mgbe ọsọrọ ya ka ọ na-alọta echi na ọlọta ọ nọ ebe ahụ ya enweta dị information jụwa sọ galaga ụlọ ha ex-wife ya kwụgharịa ha ụgwọ isi ekpere ọgwọwa ya na ọwụ nwatakịrị ya na ya abụọ bitere mgbe na-enwe onye ya wụ na ya na ya abụọ bitere na ọwụ first love ya love of his youth this and that na ọ ga-arakwa ha ahụ na ya ha this off and off on na ọ kemgbe ya ya were ka ha memere off and on ruo ngalugbe ne ha nọ na ọkwana ya mụrụ ya ada mụrụ ya osoga ada na-enwe hụ mgbe ya ga-ahapụ na ebe ọ lọla dị ọnọdekwa na dị ọpụtakwa nakwa akpa na-ele na ihe ya ga-eme na ya galagakwa ụgwọ isi ya denwe ya fara wee na ebiko gbaghara ya na wụ ya na ya wụ ya na ha ga-ebi ngana na ya bụ sị na ihe polygamy abatara years back ọrịọ ya sị ka efix things na efix things o fixiri wee kpọrọsị nwa nwaanyị ibe kpọtara ya zụọkwa ha nabatakwa ha ka ya galụdị ka ya galụdị ebe na ọhụhụ dị lọkwa wee hapụ na mmadụ ochie nwere ike ihe nwere ike fọkọs hụ ma onye ọzọ dị mma ma onye ọzọ dị mma o werezie that one kwụọrọ ya ụgwọ ụlọ dị nwere fọs ege na eji n'ugbo ya na ohere ya na ege iji pụwa ọ fọs ege dị nwe ya nọrọ nga na-azụ nwa ụmụ nwunye di ya plus ụmụ nke ya mụrụ ya mgbe ụfọdụ ihe o kwesịrị ime ọ gaghị eme ọkwa ya kana na ọgwa ya sị akpa emere biznes na ihe this house na a na-arụ ọrụ ya na ọ ya nwa ji at least ọ dịghị 55% ya rọrọ na this room na ihe o ji na 45 o na o nwere 45 gakwa create ihe gbara onwe ya another family denwezie ka ahụ ebe ahụ ya na abụọ na-agbasara abanko ya were ka aha wụzi onye o ji eme njem wụzi onye eji eme travel wụzi onye eji efegharị all over the place ya nwa na ozi nga na-azụziri ya nwa ya na ya abụọ mụrụ awawo wickedness na nwaanyị mba nọ nza ya kosara nwanne ya nwoke ihe nwanne ya nwoke sị na ya shi ebe ahụ pụta na ya pụta na ya kpọbata ka ahụ gara gakwa ụgwọ isi ya ka ọ bịa lekọta ụmụ ya na ya kpọrọ ụmụ ya atọ pụta na ụmụaka too ha alụwa na ya wụ nwoke na ka o ji n'ọka na ya kpọbata ụmụ ya ya bịa kpọbata nwunye ya bịa lekọta ụmụ ya na ya shi ebe ahụ pụta in fact ka ya kpọọ ya na fon ọ mmiri fon kpọwa di ya gwawa di si ya na ya nọ na otu o shi treat gị nwanne because ọ wee a calm person na ya investigate ya wutruli ya bịa n'obodo ha jụọ ese ya wutruli na ọ galaga alụgharịa ha nwunye ekishi ọ kpọrọla ndị obodo ga alụgharịa ha nwunye ekishi gwara ụgwọ isi na ya prepe onwe ebe a nara ihe ọ bụrụ n'isi nwanne ya nwaanyị di ya asị ya na ọ bụ ya wetukwa n'obi di ya ka ha zachara ka ọla di ya kpọwasị ele ihe eji kpọwa nwanne ya nwoke bido panwa na ele ihe eji ka kpọwa nwanne ihe na family mata na ya na-atọka na onye ka ya ahụgaghị anya na obi efa na ebe ya were ezinụlọ na ọ dị fa ya gwawa di ya na ọ wee very selfish human being ma ya ma nwunye kishi na ha dị selfish na ha dị wicked and this one na ya nọ n'ihu ada ya nwaanyị ada di ya na nwanne ya nwaanyị na n'ihu nwoke na-ekwu nọọsụ na ọ gara ga lụọ nwaanyị amụtara ya 2 girls ọ nọteli ọkpọrọ ụmụ ya abụọ gaa ụmụ ka ọmụ punish ya ọ gbachikwa ụzọ ya gawara karịa ya mma tọtọrọ ụmụ ya mejọ sacha ha ụlọ ụmụaka o buru n'afọ 9 months finally ya chịrị ụmụaka ha chetara ya nwee mind hapụrụ ya ụmụ ya because ya wee good person ya wụhụ onye ọjọọ ya elekọtara ya ụmụ elekọta narazi were ụmụ ya wụsawara ya zụrụ ụmụ ya nabata ha integrate ha weta ụmụ ka eji ihe ịhụnanya oshie ihe na-azụ laghachi ga akwụkwọ isi this woman dị nwunye na-agazi na-ebisi ya na ya abụọ na-agbarawazi nwaraba nkụ o werezi ụmụ ya chịtara nga aka ya zụwara ya nabatakwa n'ihi na enwe nke gbasara ụmụaka dị innocent because ya wụ onye na-achọ nsogbu
ọ gaziga lụzie ma akwụ ụgwọ isi na ya akwa nna ihe nwanne nwoke kwuru na ya ga-alawa, ya ga-akpọrọ ụmụ ya ndị nke nwoke lawa na ebe ọ galaga akwụ ụgwọ isi akwa nwaanyị lụọ di ya ebido mụwa nwa ọ lekọtawa ụmụaka ọ mụrụ bifo ya lụọ di ọdụdị ọbụla ya jiri ya na nwoke ahụ jiri mụọ ụmụ ha ebido zụọ ụmụ ha ọchị ụmụ nwunye ya na nwunye ya bụ isi nwunye chịtara ya zụrụ ụmụaka zụrụ ụmụaka ke ntakịrị ọ kpọtara ha ya mgbe ke ntakịrị nọ 5 years ka e toro ya nọ 7 years ya na ụmụaka nọ na 8 years and oshizi na azụ ga-akwụ ụgwọ isi mama ha denwe ya ebe a dịsụ nwa na na-akpọda ibe bịala ụmụ ya nwa wozie na na-azụ ụmụ nwunye di ihe ọ na-emezi ya ya na-ejikere gị ebe a mgbe ọ sọrọ ha lụ 1 week 2 weeks ha kwụwalie ha na-efegharị ebe niile ya na-wetaziri infọmeshọn ahụ dị ebe ahụ dị ebe ọ gacha ha na back to first wife ya na isi nwaanyị ya bi disata o wetaziere ihe nwere gwazie ya lakpụrụ ebe jụrụ emechi ọnụ na ebecha akwa ya ga-arụ ọrụ naanị lekọtara ya ụmụaka mgbe ahụ hụrụ nwaanyị a n'anya like that ọ gịnị mere mgbe ya gwara ya na ya chọrọ ịpụ 7 years ago ọ hapụ ya ka ya pụọ ga lụrụ di ebe o filiri o tekige the blame that na ọ ya nwa mere nwunye ka eji nwunye isi eji ọnụdali na di ọ pụtakwa o chegide n'ogbo na tangod ụmụaka etochiele ata ya nwaanyị sashi na mọmi na-enweghị ebe ọ na-aga ya bụ ya sị nonono na ewepụ ọ n'ebe na nke a ụmụokwu ụmụaka na nke a gbasaghị ya na ọ na-ekwu okwu a na ọ gbadazi ya ka ọ ga-akpọlata mọmi ya ka ha nụrụ asị famili na ya nwa chọrọ ịwọk aut nwatakịrị egbubi ihe n'akwa gwawe na ebe ọ bụla ya gaji na Yesu ya gaji ya na nwanne ya nwaanyị ha na-ebe na ya gwala ụmụnne di ya kọrọ anyị ihe mere na ọ ha masoro gadute lọta nwunye di ka isi di difọsụrụ ha laghachiri ga lọta ha ege nne di ya si ya so ga lọta na ya ma ishishi nwa ala nọ na Yesu ga na o wepụ ya aka na mmadụ Yesu ga na ọ ya maka onye mụrụ ya guzoro toche nwoke uche ga dị mkpa atọ na enweghị ya na nwaanyị ahụ agbagara peteke ya ma Yesu ga na ọ bịara nga akwu okwu Yesu ga ọ pụọ ga mee ndị obodo ara eji ụmụ okorobịa ibe rojuo ha ti na moto kpọrọ gị ije ha na ya agaghị ga lọta that lady na ọ dịghị welcome n'ụlọ mba nọ na mgboto wetarala ụmụnne akụkọ n'ugbo ene na ya chọrọ ịpụ n'ụlọ dele ya ọdụ n'obi agbawala ya na ya wụghị onye na-ewe iwu ike ya na-ewe iwu ọjọọ na ya na-ewe iwu ọjọọ ya nakwa na-emeta ụmụ mmadụ ihe ọjọọ na ya ekwuola ya conclude ole na ya chọrọ ịpụ di ya na-arịọ nwunye ihu na-arịọ ka ex-wife ya o mechara wuo ha nwunye the second time ebido na-akpọ na-asị ya biko na ya mere appreciate ihe ọma o mere but na ya pụla na ya wee bad mother na ekeghị ya ka ya mụọ nwa na di ya makwa na ya biko na otu ụmụ ya adịla like ele ya na ya nwee ebe ele ebe ya gaga na ya biko na ọhịa ji sokere ntara ya ụlọ na nwaanyị kwesịrị ịnọ na di na ya lụwa ahụ dị na because of na ya bịara na ya ka onye chọpụta ya onye ihu na-arịọ onye ọbụla nwechara pata nọ ntatis wujarị and akọcha ihe akọga ya ugbu a na ya emee polygamy accept bịa wụọ second wife nwaanyị mba nọ na ole ihe m chere ụmụnne m okwu ekwele kwucha m sị nne m ya sị nna m ihe kwuru na-agbawa obi ihe kwuru na-agbaka isi na-agbawashi okpokoro isi because ọ dị same ụwa otu mbịa life na nwoke dị too short. Yes, life is too short. Aga m abịa m for technology nke no and all the reason iji dị ndụ taa and he will live long. N'ihi na onye zogbo anaghị last. In the first place, o nweghị ikwu nchọrọ correct. Ikwuchiri okwu summarize ya na di ngagalaga lụọ ha nwunye dị ka isi the ex-wife lụghachikwa again ha abụọ nọzi n'ime a well-established marriage dịka gị na ya abụọ nọkwa. Imekwucha ya wee sị na making you the second wife. No, you are not the second wife. You are now officially the first wife. Ekwekwele ka mmadụ napụga right now. Know your rights. Ọ ga-emụrụ diọkpara, mmụọ so gị diọkpara, mmụọ ka atọ. Ya nwa mmụọ ada, mmụọ so gị ada. Mgbe ya na di nwobi ọ first wife, mgbe marriage ha ka na first wife. Position ya endere mgbe di ngo gara divorce ya officially nara ihe ọ kwụrụ n'isi ya move when on ga-alụgharịrị di ma ọ lụrụ ọzọ ma ọ lụghị ọzọ. That moment di ngo dissolve marriage ya na ya abụọ ka marriage ya endere, position ya endia. Now di nga lụbata ngo mgbe ọ lụbatara ngo ịnọ gụnwa with the only lawful wedded wife, gụnwa with the only legitimate wife o nwere certain gịnị ya lụ till now. Gịnị abụọ ka nọ n'ime marriage ahụ is stand as the only legitimate wife o nwere, knowing fully well that o dissolve ola initial marriage ọ nọ n'ime e dissolve ole
ọ nọzighị n'ime marriage asọfụ mgbe ọ lụrụ lụọ gịnị ya bụ ebiri eme ihe ụmụnna ihe ya bịa as a single man or a divorcee gịnị ya bụ alụọla. Now ọ nọ n'ime marriage mgbe ọ gara aga ka lụta onye ka, and that makes that woman the second wife. Ịhụkwala nwa gị na ọ gụnwa the second wife. You are the first wife. That woman now is the second wife. Gụnwa mụrụ diọkpara mos gị diọkpara mụọ ka atọ na nwoke ya ma mụọ oke second wife mụrụ ada mos gị ada. Always know your position because that is 1. 2. Ebe ụmụaka abụọ ya 2 girls ka ọ mụrụ ha hụkwara na n'anya enye nsọpụrụ were mere nne tiri ụmụke nọ. Ndị Igbo so onye mechaa ya erie ụmụaka ahụ will always adore you. Ebe anyị nọ n'ihu nke ọ nọ wụọ nọ mpa ya si agakwala ya achọghị ihe ọ na-eme n'elu. Ụmụaka dị ka investment. When you invest well, take care of them, water ha dị ka ọnụụgụ, ha ga-return that gesture ịhụnanya ahụ. Regardless of the biological mother or foster mother, it doesn't really matter. Ụmụaka na-eso onye nyere ha ndụ. Now, iji ụmụ atọ, if you from this marriage now, where does that leave your children? Your 3 boys. Enwe ihe ga-eme n'ụwa, enwe ihe ga-eme ha, mana ọ ga-enye ha nsogbu. Ụmụaka anaghị ha na-emecha ọfụma in a broken home. Aga m asị because of ụmụ gị. Because of ụmụ gị. Nọrọgodo for now. Kill your head. Ejili ike take a decision. Ebe these 5 children nọ you. Ha hụrụ n'anya ji ha egwu egwu. You have brought them far. Ka ile n'ahịa a na-akpọ ihe chi dere onye. Ihe Chukwu dere onye. Ihe mege na abụ ihe Chukwu dere onye. And the woman ọ gwala na ya wee bad mother na eke ya chọghị ịbịa mụnwa nwa ọsọ. Obi wala ọdịka ndụ ọ chọrọ ibi. Ọ chọghị ịta ahụhụ mana ọ chọrọ iru uru. Nne m ịtawala ahụhụ ahụ aga m asụ uru dịra gị. Mana ịhụ na nke walk out of your marriage for now. Nọrọgodo ka iletokwu ihe ga-awụ ụbọchị. Check ihe obi nọ ma ị ga-edi ma ị ga-anabata ihe na-eme kwete maka ụmụ gị. Ọgodo m ga-etake that decision. Ọgodo m ga-walk out. Emere in a hurry. Adịla ngwa ngwa walk out. Check godo, clear your head first. Ga-egwekwana nwanne ya nyetokwa ọṅụ time to take decision. Biko aga m agụtụwara ya ụmụnne m. Aga m agụtụwara ya ụmụnne anyị nkwa ihe ọzọ ha gwara ihe ọbụla ha tụkwasara anya gị were n'obi nke m ihe awụ ihe gwara. Decision ọ bụla tekiri harshly ọ na-ebutekarị regret n'oge ikpeazụ. Nyocha nyetokwa the situation time ọ ga-enyere ha nke ma what to do exactly, whether to walk out or to stay. Ọ ihe ga-eme mana ịbụ mmadụ agaghị ajụ sọ gịnị mere iji apụ. Gị nọrọkwa na mmadụ ga-ahụ the reason iji nọrọ. Ya niile dịrị anya mana ejiri iwe ọ ga-eme na ngwa ngwa. Naanị ihe mgbaga n'ọwụ just time. Nyetokwa the situation time ị ga-ama what to do. And in knowing what to do, if you decide to stay, please uphold your position. You're the first wife, not the second. Why? Chihe tolite chi ha lọsha di. Ụmụaka ga-eleta. Tomorrow ga-eyawa. Ụmụaka eleta gị ga-eji speed bịa. Ha ga-eji ntị anọ na ma ha eji ha ahụ. Ọhịa na-ekwe amụ nwa. Ọhịa na-ekwe alụ di ka aga ama ụmụaka ga-ele nka. Anaghị aba na di ka aga taa ya ata. Ihe na-aga ụka ga secure future. Ihe ahụ part of securing the future. Ụmụaka hụrụ m n'anya ji egwu egwu. Chiminye gbara na nwa gbawa aka. Ị hapụ gị ga-aga ịtọ nwoke. Ga-aghasa ụmụaka ya abatazie ihe good foundation ilere for ụmụaka ya aghasa elu n'ala. Ụmụaka ndị n'ihu ndị n'ụzọ. Ụmụaka edezi ya just disorganize ha nwụzie ha na-ebe akwa n'imere ha ihe ọjọọ. Ụmụaka nabatara na accept them. Onye mechaa ya megịnị ya eri ya. Ụmụnne m ọhịa m gwara enwekwe na ọhịa ga-agwa nwanne anyị nwaanyị ụmụ nwoke dịka m jụrụ before m ebido agụgụ na ihe na-agakpụ ya love ka ọwa iberibe. Agakpụ ya love ka ọwa iberibe. Ka enye m ọnụ enwe nnọọ ihe unu ga-agwa ya. Enwe ndụmọdụ unu ga-enye nwanne anyị unu nye. Ọ nga ọha nọ m n'ọnụ. Udo dịrị unu.